Congratulations. I have a message for you. God has sent me to you. I have a message for you. God has sent me to you. Listen, them say, them tell you, say you can never be the one. But God say, make I tell you, say now you him choose. In 1 month, in 1 week, you will sing a new song. In 2 days, or lesser than, you will hear congratulations, you're in the glory of God. Congratulations, He has done it for you. And you will come back with a new song to sing. God is good. Yes, you will come again with a new song of praise. God is good. Oh, congratulations. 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 Say what the Lord has done for you. Congratulations. God is good. Them say that I can never be all that I see. I've seen that God is greater than that. Who can battle with the Lord? No, nobody. Who can change His mind alone? Through many years, in many ways, I have seen His faithfulness ever and ever. Congratulations, I have seen the glory of God. Congratulations, He has done it for me. And I have come back with a new song to sing. My God is good. Yes, I will come again with a new song of praise. My God is good. Oh, congratulations. Jubilation, congratulations, no more tribulation. I bring you good news where you cannot refuse. Hold on, I told you with Christ that you can never lose. Oh God, oh man, I beg you give me your attention. Very, very soon you will share your testimony. One by one you will tell your testimony. Bigger than money, we say sweeter than honey. Congratulations, you're in the glory of God. New song to sing, my God is good. Okay, Jesus. Lord, I'm okay. Are
anyị eso ya soro ya ebe Chukwu chọrọ ka anyị nọrọ n'aha Jizọs. O kwesịrị ndị na-arịọ ka anyị pụta ụzọ pụrụ iche maka misa m. Ezinụlọ Simeon Omede na-ekele Chineke maka nchekwebe. A na-ekele Chineke maka nchekwebe n'odudu n'ime ezinụlọ ya nne. A na-ekele Chukwu maka echichi nne mụrụ ọha nwunye ya chiri ka o si wee gaa n'udo na ọṅụ. Ọgọstina Ọna na-ekele Chineke maka nchekwebe. Ọ na-arịọ Chukwu ichekwebe nke ọdịnihu na ihe ọ na-adụ uche nke na-abụrụ njọ. Otuto dị Jesu. Maka ihe o mere na ndụ ha n'arọ gara aga, ọ kachasị ka o si wee duwe papa ha o wee ruo arọ 70. Ha na-ekele Chukwu maka nke a, wee na-arịọkwa Chineke ike niile ka oke adịkwa ya ogologo ndụ gọzie ya ma gọzikwasị ezinụlọ ha, nyekwazi ihe nke abụ na nke nwa ha ga-eji wee lee ya aka ka ọ ga-abụkwazi n'ikpeazụ na ha achọghị eketa oke n'ala eze n'igwe. Ha na-arịọkwa maka ihe ndị ọzọ ha bụ n'uche, na-arịọkwa n'ime nke ha ga-eme tata ka ọ bụrụ nke Chukwu na onwe ya ga-eji aka ya wee nabata ma chekwaba ndị niile ga-eso wee mee ya bụ mmemme. The Classic Generation Club of onye gosiri ụwa niile so otu nwa ya n'ụbọchị taa site n'odudu nke kpakpando, mee anyị na-arịọ gị ka anyị bụ ndị matagoro gị site n'okwukwe, bụrụ ndị a ga-eduwata n'ihu ebube nke otuto gị dị omimi. Si nwa gị onye nna ya dị
dị ndụ n'aha Chineke kọrọ otu nke mmụọ nsọ Chukwu site n'ụwa tụ ụwa niile. Ihe ọgụ ewetara n'akwụkwọ onye amụma Aịzaya. Kulie, sawapụta, n'ihi na ihe gị abịala. Otito nke osebe ụwa atawapụtala n'ebe ị nọ. Ma lee, ọchịchịrị ga-ekpuchigide ụwa. Oke ọchịchịrị ga-ekpuchi ndị mmadụ. Osebe ụwa atawapụta n'ebe ị nọ. A ga-ahụ otito ya n'ebe ị nọ. Mba ọzọ ga na-aga n'ihi gị. Ndị eze ga na-agakwa n'ihi gị ihe gị na-achawapụta. Welie anya gị elu n'akụkụ gị niile ma bụrụ. Ha niile agbakọọla. Ha na-abịakwute gị. Ụmụ gị ndị nwoke ga-esi n'ote aka bịa. A ga-ekpu ụmụ gị ndị nwaanyị n'aka. Mgbe ahụ, ị ga-ahụ ihe ndị a niile were na-amụ gị. Mkpụrụ obi gị ga na-egori na aṅụrị n'ihi na mbawanye ga na-abịara gị dịka oke osimiri. Akụnụba mba niile ga-akụ nke gị. Igwe ịnyịnya ibu ga-agba gị gburugburu. Were ịnyịnya ibu ndị nke na-etolite si n'obodo Midian na Efa. Ndị nke si na Sheba ga-abịakwa. Ha ga-ebute ọlaedo na mgbe isi ọma. Ha ga-ekwupụta otito nke osebro, okwu nke osebro. Ikpere ala oge nwere. N'eze obodo mmiri gbara gburugburu ga-efe ya. Eze ndị Sheba na Seba ga-ebutere ya onyinye. Eze niile ga-asọpụrụ ya. Mba niile ga-agbara ya odibo. Ọ ga-azọpụta ndị nọ na mkpa, ndị ogbenye na ndị enweghị enyemaka mgbe ha kpọkụrụ ya. Ọ ga-emere ndị esi ike na ndị nọ na mkpa ebere ma zọkwa ndụ ndị nọ na mkpa. Mba niile ga-aga n'iru gị. Kpọrọ gị kpere ala odi nwenu. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi Pọl dị asọ degara ndị Efesọs. Unu anụla na Chineke site na amara ya enyela m ọrụ ilekọta ezinụlọ ya anya maka ọdịmma unu. Otu o siri mee ka m mata ihe omimi ahụ site na mkpughe,
dịka m dere ya nwantịntị. Nke emeghị ka ụmụ mmadụ mara n'ọgbọ gara aga dịka mmụọ nsọ siri kpughere ya ụmụazụ na ndị amụma ya dị asọ ugbu a. Otu a ka ndị mba ọzọ si soro anya bụrụ ndị nketa, ndị otu ahụ na ndị ga-eketa nkwa ahụ n'ime Jesu Kristi site n'ozi ọma. Okwu nke ose kwuru mgbe Alleluia, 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 Alleluia. Anyị hụrụ kpakpando ya n'ọwụwa anyanwụ wee bịa ka anyị kpọrọ ya isi. na-achị ndị amamihe na-akọwa kpakpando siri n'ọwụwa anyanwụ bịaruo Jerusalem na-ajụ sị, olee ebe nwa ahụ amụrụ ọhụrụ bụ eze ndị Juu nọ? N'ihi na anyị hụrụ kpakpando ya n'ọwụwa anyanwụ wee bịa ka anyị kpọrọ ya isi ala. Ma mgbe eze Herọd nụrụ nke a, obi lọrọ ya na ndị niile bi na Jerusalem mmiri. Nke a mere o jiri kpọkọta ndị isi nchụaja na ndị ode akwụkwọ. Ọ jụrụ ha sị, n'ebee ka a ga-amụ Kristi? Ha zara ya sị, ọ bụ Betlehem nke Judia, maka na otu a ka onye amụma siri dee ya n'akwụkwọ sị, gị o Betlehem n'ala Judia, ọ bụghị gị kacha nnọọ ntakịrị n'etiti ndị ọchịchị nke Juda, n'ihi na ọ bụ site na gị ka onye ndu ga-esi pụta. Ndị amamihe ahụ na nzuzo wee jụta ha nke ọma oge kpakpando ahụ pụtara ihe. O zigara ha Betlehem sị, gaanụ chọzie nwata ahụ nke ọma, mgbe unu chọtara ya zitere m ozi ka m bịakwuo kpọrọ ya isi ala. Sitekwara gaba njem ha. Ozigbo kpakpando ahụ ha hụrụ n'ọwụwa anyanwụ pụtakwara duru ha na-aga ruo mgbe ọ kwụsịrị n'elu ebe nwata ahụ nọ. Oge ha hụrụ kpakpando ahụ, ha ṅụrịrị oke ọṅụ. Ka ha gara n'ime ụlọ, ha hụrụ nwata ahụ ka ya na nne ya Maria nọ, wee kpọrọ ya isi ala. Ha meghere akpa akụ ha nye ya onyinye ọlaedo, mgbaisi ọma a na-akpọ frankincense na mgbailu a na-akpọ myrrh. Mgbe ha mechara, ha si ụzọ ọzọ laa n'ala ha, n'ihi na a dọrọ ha aka na ntị na nrọ ka ha ghara ịlaghachi n'ụlọ Herọd. Ozi ọma nke ose bụrụ ụwa. Ka anyị si n'ozi ọma nke a kwesị mgbaghara njọ anyị gaa. Amen.
òtítọ́ tẹ̀lé Jésù. Just tó ṣe jẹ́ ẹ̀dá. Ẹ̀wọ̀n náà ẹ̀yà tó 31st. Anyị ga-abịa ụlọ ụka nwa aṅụrị crossover. Then onye abụzi first. Abịa ụlọ ụka nwa aṅụrị na anyị abatago n'afọ ọhụụ. Then ga-abụ second. The continuation of the aṅụrị idebe ụwa ga. Onye ga-adịghị happy. Ndị a ga-asị aṅụrị. So, ebe ọ bụ na anyị ka nọ na process of aṅụrị and aṅụrịness. N'ogologo kwa adịghị mkpa. N'okpukpe ebe okwu na bụ ịnọ maọbụ ise, isii maọbụ asaa, asatọ maọbụ iteghete. So na ọ dịka ọ ga-agbacha, anyị ga-eme ya brief. Karịla maka na onye dịka emo mmanya m gụtara onye a ga-ahọ. N'ọdụ ime ụwa ga. A bụ ejeje ngọpụrụ ya azụ. Ọmụmụ kwuru atọ ọyị. After all, ọ bụ onye Baịbụl gọvanọ bụ ọsọ anyị rashiri. Anyị ga na-arashi. Anyị emedo aga. Ihe m hụrụ na ozi ọdụ ka anyị kwume anyị laa n'ụmụ anyị bụ kpakpando. Star. N'ọbụ kpakpando ahụ bụ ndị amamihe mmadụ eto ọhụrụ. Ha jiri nsogide ata anyị na ọ bụ ndị na-atapi kpakpando. Kuma nke ahụ wee si na nke ahụ dị iche wee sobe ya bụ kpakpando. Ha sogidere rute na Judia gbanye ebeze n'ụlọ Herod maka na ebe ọ bụ na kpakpando ahụ na-egosi na amụrụ onye eze. Na mgbe ha na-eche aja na onye ndị abụ onye eze bụ na obi wee chụtazie ndị eze ahụ ndị amamihe mmadụ eze ahụ. Jumano ọ̀fúnà ọ̀tàgọ́gì ọ̀pẹ̀lẹ̀ ha ahụma kpakpando na nyasa then were nyasa ruo Bethlehem. It took a very long time. Now ha wee kọwachazie ọsịkwa jebezie na Bethlehem unu chọta ihe bụ nwa unu mezie kemụmara odete na abụghị ede ama m ka m meje stu ha n'Igbo mana oyibo na that everybody will his own star. Now let your star shine. Papa no kegi chawa pata me ko no be ni man ga chawa pata na wa na ha Jesus. Human nature and scripture go together. Under that soul, kpakpando, good nature. Wee tesi na ebe Herod achọbazi idebe ga-eji wee chọta kpakpando anụ a idebe kpakpando anụ a chọrọ kwesịrị idu ndị a wee ejebeze n'akwụkwọ nsọ n'ime akwụkwọ nsọ achọpụtazi n'ọbụ ebe Bethlehem na ya ma nye na-agere ya. Problem anyị oge ụfọdụ na-abụ na anụma achọ kemụ mmemme maọbụ kemụ mpe ihe kemụ ụzọ maọbụ o kwesịrị m maọbụ ọ ga-adị oyi na my level kama anyị na-adị atụ kemụ bụrụ kekunye nke na enye atụrụ ka onye ọzọ o nwere ndị mmiri ya ga-apụ igwe ike ekiri krista ofe were kọrọ ekiri krista igwe ike mmadụ nwere ike ekiri krista wee tụrụ onwe ezi igwe okpura now I'm going to be I'm just a little technical stuff. That's not our problem. He is going to go down to the Yamaka, the Yamaka, way no matter the Yamaka. Official now, the testimony is the triple, the guy in the Jesus. Jesus. Ike di na bara Jesus, ike di na bara ya. Ike di na bara Jesus, ike di na bara ya. Ike di na bara.
anyị na-akọpụ ya bụ ọbara every time. Ka anyị jiri ọbara wee na-akọpụ ụgwọ anyị n'ezinụlọ anyị every time. Ka ọ ga-abụ ikpeazụ elele nke ike nke Jesu ga-achakwasị anyị site na Kristo onyenwe anyị. Otuto dịrị Jesu. Good afternoon, sir. Okay. Diko ga masai ki ko tala yin ko bisu edige makatata. Obi de ko da morila. Ro ma ka par. Dai ben betti. On ka le be be help. Ka be help. Izwe. Ya adre ka mana ka di. Amen. Amen. Ka da do ka se ya na ta na. Dia ada sini mana. Amen. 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 Adalusa. Bye bye. Sana harga kan now.
Celebration of life that is still living. Cabro, he was. He is. I nekene Chineke. That's it. Oyimeliwe na rekene na rotuto na ha Jesus. Ụzọ pliche ka anyị na-ekene ọnụ ndị enyi na ndị ukwu n'ibe ndị si ebe dị iche iche ma ebe tere aka ma ebe dị nso fara nne ya wee bịa ịnọnyere nwanne anyị nwoke na ezinụlọ ya maka ihe ọma Chineke na-emere ha maka ngọzi na agbamume Chukwu onye imeliwe na-enye daadị ha. Anyị na-asị unu nnọọ n'aha Jizọs. Anyị na ha akwado ibido in no distant time. Chairman I tore down. I made opening prayer. However, I na-anabata ndị ukwu okpe anyị na-asị unu alano ụmụ nwanyị St. Mary's CW. Anyị kenere unu. Anyị kenekwere ndị nwe ọnọdụ ndị Owerri Eze. Anyị na-asị unu congratulations. Congratulations in Jesus' name. I can hear more go praise band. Then you're going to go. I got Baruno na Jesus. I can hear no be a division never. In no particular order, kind of nabata Chief Ugo Michael. I can I know a big. And I now saying no. I can follow Chief Honor Benjamin. I can again. I can one I walk about Sundays. I know Bego. Mana Obichurus on a Keneji Ugo. Motaka Kaine Kenekwe. One I walk about Honor Jim Lazarus. All the way from Lagos. Mukogo. The behind the success of this event, want to welcome the crew from 3 Dimension Media Concepts in collaboration with the crew from CI Events. And I say the members of the crew, you're welcome. Honorable
Chika Idoko, the incoming mayor of Ikwese South, by the grace of God. I Kelegi, and I say Dalo, in media. This is a show of professionalism while we are still having a shot at the mayor's seat. Thank you very much. Director of Photography, Trade and Mention Media Concepts, Samuel Ejo Woke, we appreciate your presence. My name is Casey Darlington. If you like, the bomb MC Darlington, you go one hero. Like brother, if more than MC Darlington, more go one hero. When you can get it. Man, never and in my own style, just straight, just direct. I like your concept. Then you can want to clear you when you're gonna run around. Then you go hey, I'm going to make you why I see now how I'm not out from. You know, Gana Mago to go and give them a gloom. And I'm watching step from afar. Kulumata clear. Not true. What is step? Why? On our tire. What are you not to Moika? Katia Kuruma. Natia Katia Kuruma. I hate Jom go now, coaching. Or snow, I get Jom go. People won't give them. But you know 1 month, you know 2 weeks. They didn't agree. People when I go on another go to go bread with a walking stick, my washing up. They go in Hollandis, when you have Paris. When you watch 250,000, we'll give him, we'll go 1 month. In all 2 weeks, and not alone. He didn't agree. They're going to go walking stick, it's handing with a walking stick already. They're going to go bread, we don't come, it's a hamba, it's a convert, I get $1. Because I'm going to go to Nigeria. You know what I clear for doing? What I clear for doing? I'll go back. I go na high go to a nice side here. Or now, Mom, you will give me the movie. I will be back. When I grow up, I'll be like you. Mr. and Mrs. Festus and Cordelia Ape, all the way from Lagos. Lagos. The Lagos Momoya. And the you're welcome, sir. Hey, my name the lawyer. You're welcome. No. Incoming mayor. Incoming mayor of Ikwese South. Incoming I'm the water now.
May something. Onye nwe anyị na Chineke anyị ekene gị maka ndụ nke inyere anyị jeruo tata anụnwa bụ mkpụrụ ụbọchị abụọ n'ọnwa izuzu n'afọ 2022. Anyị na-asị gị daalụ. Mbụ n'elu bụ nke gị ma ngọzi bụ nke anyị. Anyị na-ekene gị n'isi nwanne anyị nwoke bụ Elder Francis Okechukwu Omeje na-eme mmemme iri afọ anatọ na afọ iri tụkwasịrị n'elu ya bụ iri afọ asaa. Ọ na-eme mmemme nye nta. Anyị na-asị gị ezite oke ma je nke mere eme gịnwa mere nke ihu na ihu gịnwa bụ anyị chekwubere ije mere nye anyị maka na anyị do anya anyị pasta chaka chaka. Anyị na-asị gị daarụ. Nke ka nke bụ na anyị bụ ndị njọ. Anyị na-arịọ gị ekene na anyị bụ ndị njọ jee weche anya na arịa. Anyị na-arịọ gị anyị na-arịọ gị arịrịọ maka ndukwu n'ihu ezigbote ndụ maka na ikwu na onye hụrụ gị n'anya n'ihe na ma mee onye na-anụ okwu gị n'ihe na ma mee. Ọ bụrụ na o nwere Francis mmechu n'oge gara aga isi omeni ka esi ebu ndị ọgaranya ụmụ ya ahụ eme n'ohiche mere ike na ọ ga-abụ ihe eme orie nje ka n'ihu uhe. Anyị na-asị gị anyị na-ene ebe a ịtụ aka ọda anyị biko. Anyị na-arịọ gị n'isi anyị niile mmadụ ị na-ezọrọ ụkwụ ebe a nta azọrọ ụkwụ nka ya bịa. Anyị na-arịọ gị biko nodome anyị o medome anyị o medome anyị o kadịma ka anyị chiche. Anyị na-asị gị na anyị jechere na ejechere anyị ekpere kụziri anyị mbụ nna anyị nọ n'eluigwe n'afọ anyị ka ọchịchị gị bịa ka eme uche gị n'ụwa dịka esi eme n'eluigwe. Nye anyị tata nri nke ụbọchị anyị. Gbaghara anyị mmehie anyị ga dịka anyị si gbaa ndị na-emehiere anyị. Ekwena ka anyị kwene nna anyị ma zọpụta anyị na ajọ ife. Amen. Ekene anyị na-asị gị tie obiọma nke gara aga n'etiti ya na nwunye ya. Biko anyị na-arịọkwa ma ikpuchite ndị na-ebịara ebe a taa ka ọkụkọ na-ekpuchi nwa ya. Anyị na-asị gị anyị na-aja eme nta kpuchie anyị niile ka anyị bụ na-enwere ejeghere ụzọ ka ọ bụ na-enwere bịara nta ahụ bụ ese ọ bụ na ya maka na ejeghị ije. Biko ya bụ ihe anyị na-arịọ ma kwere n'ihe anyị eme taa na anyị eme na ntụziaka gị n'aha Kraịst bụ onye nwe anyị n'afọ a na ugbu a bụ oge onyinye. Sorry. Eche m na anyị nọ n'ụlọ ụka. Ekpere nwebara chi.
to go to go Yankee no. Okay, whatever. What is your back? I couldn't hear Macamber and Gaha. Macama, okay, one wine. Now, if they who know I don't know of it. Oh, I never watch it. I am more aga. I am more aga. The chief celebrant and his family have presented to us corn a lot. So we have to do the functions now. Thank you, Chairman. Chair, if it's from moderate, I'm a video from you. You got on the board. I can't get you like storage. Alright. As the chairman, former chairman, go to South, this is Chichiri, Joe Forge. There's a Chichiri. My Osromunji, Burundi, what is it? Also, Munji couldn't say Mary's. Chairman, speak to you for you. As from the moon, you get about 500. Yeah, nature, you point them out from MC. Ibrahim, what I'm all coming, Alicia. Oh, I think that's better. I can't be a guy. Today I'm okay. Run the VC. Iwaji. Uruna na wako ukuna ikere. Uro faji wa. Olopa. Olopa wa. I'm the meaning of Olopa. No means to be the Nah, Jesus. Amen. Thank you. Can walk in and wine. I'm not the very so. I'm going because we know where the lock of Papuno got the K1 boys at 70. Darling Jesus, darling Jesus, oh my darling Jesus, you are wonderful, wonderful Jesus. I love you, love you, love you, love you, love you, love you, Jesus.
choose honor. I choose the decoration where can she got tie up. Shaman Sopne Ramaxa. Praise the Lord. The Lord. Hallelujah. Today, Yam Neku carry opening remarks. My chief servant. Congratulations. And here, Juchala knowing where he came in Matamakia. Oceano, Dr. Samuel Okechiku Omeje. I call Jesus Aka. I didn't even know where he came out that I'm existing. Some know when the Gabian are bem. Or got around 2 weeks. Waiting to be an abem. Some days in Yosia Jaden Abem. Now I actually celebrate this man called Francis. No Gama Kaina Koya or Baze Kaina Koya. I marry her as a good friend. So I'm a Gabiata Tibu Chairman. And even I go no Maka Francis. That is my opening remarks. Ozubonje Ayabu. I am at the left and right. A Pokomu not only nine when a regular one school. We began in primary 4. That time, I'm with Andy Zipa, which I don't agree, which I don't know Okara Madu. Mary no exposition on need to be an accord, Mr. Lee. They are in a class which I has only a bed of the bed of the Babu. Only a bed of the Babu Kenuna. So a word of the Maruoka. Oh, where we are at primary 4. I know. Yes. Before that, Muna Francis, Thomas Omeje, Late Ignatius Ajogu, Late Francis Eze, August Neze, Patrick Ignajogu is a Anglican. Muna does only I made confirmation the same date. So I guess a man aside I will choose her. I will do Francis among ourselves. I adopted Francis as my confirmational name. But when do what I have Patrick? If I can't case it on one now that's our confirmation name. So you can call me Samuel Francis Okechukwumeje. I will answer you. Inaya now. Francis Okechukwumeje is his name. I am Samuel Francis Okechukwumeje. So, Ukeka Kepo, no Ganwa, Opia names now, Maraka steady word. Any word in a boom, Marco Gawa. Kaishe Mebu, I am actually in a go wine. I am Boshanga Big Nadogu, I put them both, I need it together. Boshanga Debe Thomas, I need it together. Boshanga Debe Francis, I need it together. Okora I didn't his uncle Aloysius. And yet I know that time no where I die between Bear and Lord. Now here, they told my dozo to take on sack and make women Adamu. So Bukama Ganebem no them the strong. So that time, you have named a Gideon, even one a Gideon. So behind them,
that bear that passage are the people of God. Achukujaya Roro. And as Chineke Darwishi Francis. Emeka told me that the head to celebrate Francis. Why? Now marathon at Lagos. On a John Rama boss. On a save go call Zohana school. Ozuchara Tata Fufa Nine. The Hatoro Mogabu, Chukupa Francis, Yabareba Goshuwa, and him with this. Yeah, you want to celebrate Francis. Life, you have actually made Francis, they are married now. I call Jesus Osaka. I call Jesus Osaka. Praise the Lord. This is the thing happened in our place for the first time. He got a member for the first time. So we have to appreciate God and appreciate His Son for having this sense to do this thing at this hour. Francis Ibo Isoma, you are lucky because since in that Lagos, I better look up here and I not together. Old friendship, you never cut it away. Ebona no Kamnano, Yamna Bono, officer of the Federal Republic of Nigeria. Yeah, can't you say pen on my phone? Because I know the front officer no Yama. Upon the other day, since came him no sir, don't worry, I will come. I didn't come on 20th, that them Gabiari, I will be here alive. I have to be here alive to say about you. I have to be here alive because this man here is a blessed man. I have to be here because if we can now honor saint in life, St. Paul even address us as saint. And Francis is saint. We are living saint here. Let us clap for Jesus. Let us clap for Jesus. Let us clap for Jesus. When you see you celebrate so that people will celebrate you. So I'm assisting na tata. I n'ahịa ezinụlọ Francis Omeje ndị na-eji maka ha wee bịa anụpụtego menwe akụkọ maka anyị na Francis gwudere egwuregwu made everything together until we were all separated. N'ụmane ebe nwere the highest level of poverty bụ n'obodo anyị nwere gị. Some of us have to eshi ụkpakụ, anyị na-eshi akpaka, anyị na-eshi ụkpekwu, agwatagoma m shika akpaka. What is that? Iweta ego ka mmanụ ugwu Onwere all the easy. Onwere this the reg that time even now. But I thank God the college got n'imu kwa mutaka igneje ekwo. I tara kentu. Gini ba ina eje mesi pass. Iwote mba wa akpaka, iworu ukpo aliri njara wo show ya ba si pass. Because all can pareka pa. And I need to become I need to use I need to go with Ishaya we carry pot. Sometimes if you pot you can know against Benag pot no keep on Iquacharas and Iquachahi. This is our time. So we are built in a very solid ground which Umaka now cannot fit in. Umaka now Umaka technology. Umaka chances. Umaka Sansudul Monisa. But I'm saying that let us copy from this man here. Let us copy from Francis and let us continue to bless our God so that God will continue to bless us. Yana we alone. Amaro Mongba Nagata Nukatoro Wunu. But I wonder because Francis Oshimena, this is why I didn't been Osumu, Mawin and Beno Godabako. Now they walk para in the with accommodation. He was eyeing this my sister. He was eyeing Regina. And that's when I knew Regina. I wasn't surprised. I was surprised. Look at what Regina did here. Regina has already been able to. And Regina is also faithful. They are devoted Christians. And Agbambo Kesha Bari Chikumbo. So na Chikugana Gozunu Ehihe. Abani, Ototo, in the name of Jesus. You'll be going and coming back. Blessed in the name of Jesus. Our spirit, Emeka spirit is here. We are saying God, Emeka God, this Jesus. On where they quest, on where they do come, on where they do back up, Asher, now, evidence now, where now, in April, which Paul condemned that all these things, ignorant, non-fitness, you cannot behead the kingdom of God. Therefore, we are asking Francis and Regina, Tata, Kachineke, Jose, Unu, God, God, Jesus.
Jesus. Many of them, they must be more higher than Emeka Jesus. Before 75 years, and Manushukushuku and Martin will come in this family. Because as my father did no chete seminaria. He did equate chetena, ending in a head, ending in a head. Because may the good Lord bless the family, bless all of us in the mighty name of Jesus. Amen. And clap for Jesus. Let's give them a come again. Standing ovation. Standing ovation. Francis, okay, Omeja. I'm talking about Mozon. I come and Kumar and Francis. Dr. Sam Francis, okay, Omeja. Exchanging pleasantries with some of the dignitaries. Having made a very remarkable opening remarks in this occasion of the celebration of the septuagenarian Elder Francis Okechukwu. Thank you very much. I don't have much to say as the MC. Before 70, I can celebrate here at death. But in this case, now they celebrate you alive and we are still very strong. I don't know that a very respected officer of the Nigeria Navy, Emi Obu. I don't see him. I also know that one of them the Mawanga, Emmanuel Uguay, all the way from Abuja. Well, every day lay about this woman. In Abuja, Buru Pashim, the pass the sugar janum, Taitamas is saying, they don't want to give your principles. A woman, the person. I am over Batani as an of Papa Mamma. Even though no one wine, Papa Mubaram church of it, I don't know. But you know, without missing word, I am trying about a boy who do clean a television. On in social media, on Facebook, on WhatsApp, Instagram, or go no another even. Over that, I'm Obonyo nade kengere jebe obonworo mana igida ade gara nsoka ya no boje ke ha bia kilemai tere mic DJ with the mic also. Kota gunora ekilemugo
Ukubujera kukumiyi Chidebere wimi samajogu na mogologo shishi nebukoro nabo Apalero modo banyi goba kwagre Ashwaze chuko ke paer mume ya pamase kono munye hogere ya buno gorogo Hoke keru wata neka nuge son Moye siru wata kiri ya mutaka kuye kine numuyo yeji akwe kanyano Abukana damo Kuka wagbenye na rinu kuko Ekile numo Ega huke chukwa meje Ekile nugo Wọ́n mẹ́jọ gàmà wọ́n gàmà òṣìṣẹ́ ánú mẹ́fìlẹ́ pẹ́gò. Ọ̀tá lè méje tán mọ́. Ánú mẹ́fìlẹ́ pẹ́gò. Mẹ́yà fún ẹ̀jẹ̀ tá lè méje tán mọ́ mọ́. Lẹ́gbẹ̀rẹ̀ yẹn ní ṣígun tábù tó wọ́n yá gàmà gọ̀ọ́sù rẹ̀gò. Iye lè wé mẹ́lẹ́gò. Ejukwa kolego Yeye mishigu soburo Memba no Bamano gigi zojo Mukula gokutu Barawuga Emeka wango suruguni ya dukwa kechike Mogone chano ga kwafu Moshishi ye cheke fukego Oya dunugo inefo Dunugo ineke Dunugo inorio Dunugo inaho I gonna sing happy birthday to you. Ikwe boro yino bakota lazo me poto kashamagi omeralo yaro buchenelo. Buku diko doba gamo nyiberi gilolo yenye mogaga dogba ya. Buku ne do peshu ne village ko genya. Gidi gbọ́n wẹ́chẹ́ gọ̀gẹ̀rẹ̀ yẹn wòrú wọn gùn alárí rẹ̀. Asìrì mọ̀ náà wíkẹ́ gbùkọ̀ọ̀gọ̀. Asìrì gbọ́dọ̀ yàtọ̀ mọ̀sìrì gàdí ẹ̀jẹ̀ fún Zamọ́wò. Mando banyi. Wo tebe ka igba gbochi na bank muta ya rotiri ya gbo ngore no ko pese shi ngore ya be kure ko odoi anu ni de wo bu be ni go mochiri e won munko bukwara na npe we na ko shisho no nenya me ka so apagbo pa na de bazo no onye ke no yin o wereze kudu munyi no ko chole ya ka no beru para muga Gẹ́gẹ́ bèkò gbogbo pọ́nù kúrò ṣípè, lábùkọ́ náà dúnmò. Gbogbo ànànà ga mọ́ ọkùkọ̀ mo jẹ́ mbé wílò. Ó jẹ́ mgbòjèlè máa gbọ́ lálẹ́ mú kú Susan mọ́gọ́nyọ́ jẹ́ kó bẹ́yìn. Ẹkùnrin àmàgì àbàtàrà n'ụgọ̀sọ̀ ìmà n'ụkpọrọ wí n'ẹ̀fọ̀, mú kú náà èdè kẹ́sù n'ebùlé jùkọ́ gị ẹ̀yà. Wọ́n jẹ́ra zánù gèrè ànú mórí kó nà ya bù lóṣù. Gbogbo jìrì ṣànù gà ní yíta aṣọ, mọ̀ kúkọ̀ kú mànù gè hélò. Nde rego bunyo ya na swadu nedinye Chidebere wido kagada jogu kekere kemeshinya dire o obegu medero lume no ya bona mo lwar mo be meshomeri yeshi bendu bende mi abia etu no ne buko guze ni ga bomara hu boru shi gogogo mi ata kire je ije kun manu kun bo so jere rije no ge gun mani shi ala na me kule mugo ma je o Enweghị ike kpọrọ isi kwuru okwu fa azọ
higudara na lugbe wutana mutadun ngo kuko na ri yero no he pagbago botu mere kegunwi ko here kugu kokugu no so ingo kumoto ipekero shibeja manoji mo sise barogun ni benya benagana kemunya magene koku na moga shwanya meka shwazu ne wangbenya gondenye aka kwa hwilo wangbenya no ga chofu oche ya kodunana Una kije kanu ga yenya wijo paranguga obiari gbugbo won ya buga jobu ya buga joho ogbe na la tungulegule mekoko no na la tugegu ete mo ko damba mete wa yo para ka bonishi le Shegro no koko no lele megro no na la kuzo megbongbongbo mi go megu gagro negro to tari mo me wo go sise ka ha bero no boya takote kwege anya hole manya hweno galo malu toro nego gbara jeku no onye ya huma de na de woru na no jegure mamu ji yogi ane gune ya de ka na ya de nega ma saru wa koru wo yogi ane gune megbe he daru ala ga na gonye saru wa kanisha so mi koko no onye dakakura wara kuru horo dodo onye nwa kuru ki ahụ le dinu para nwuga adegara lero ara moni panwo makwa ma ya anu bo yoro kunyo no ma yo kanu ke bushi na bushi ya tare ga na babe hanya emeka meje nwane ko imomo papando adegara sikande tilekwego sokwa ya ga matira kwanu ga kanaria icheteru ki meme ya gbasaru cheta omumu na go azu na ya buku mugu ye menugo ye ne bo mekoko ego alaka na de riko gishigo ijegbo ni ya lata o mberede ko kporu za buko nugo maka go o mere ni hu ni ya no na zimo mere na zini ya no ni hu o akpado kizu da dagara afike kilego anu na so no go maje o Alakanu masugu maje o Hondo baye kile munubo Omaru ke kwero Nekile bugu nanu ge jweho Bagalaga lo nekile ge bugu mu Egbe kwa daju Menwore no la nekporo Eregu maje no Ya kede ani lo ko film ni ko camera inu be sere inu ko we don social media inu be sere oh one of now oh my sister ishebi kede ne ba ni ya obere italo do kai ba yeni ko cake ade gara so ka maje. This is very unique. I can't forget the table, but table. And then I forgot whatever. No, using what we have. I don't care suka. I need to quality. They can be given come. We might not get a bossa. They can be given come. America was it. That was it. We have a Mr. Thomas. Mr. Thomas, is that Omeje? Mr. Thomas Omeje. Chairman, Secretary Canary, and witness the cutting of the cake. Begins from old school.
Abuja branch. Go observe the cutting of the cake. Hello. Just one of you this way, one of you this way. I don't have one on the one side, it's like expo. One this way, one this way. Okay. I'm on the now, yes. On my kind of January 2nd, 1970 something. I'm going to give the exact date. They will all look at the credit. And I celebrate my birthdays on New Year days. So I am on my birthday. So, Chairman, sir, is the moderate here. Abaya, Betty Abia, Biko. You only have 50 more 40. And Calabo, you have under 70. Oromago Kunushi, Lapuite Kun, Ori Kurumba, Kunu, and you did Amaru Telekono. Praise the Lord. Yeah, thank you for the job. Don't worry about. Madam, hold on. I want the cake. Umu Francis and Lolo should come here. Umu Francis, il est bien bas. Oh yeah. Una wadi cake. Yeah. Oh my God, cake. Yes. Okay. You. Yes. Clap for them. Clap for them. That's a Kemana ya kante? Yes, I've done the thing. I'm with three observers. Ofumoke, why you awful? Ofumoye, good ofu. Okay, Mechize, we want to put the woman in middle so that there will be no pasha. What do I say? To my Lord. Praise God. Hallelujah. Honodo Francis. Francis they make it out wire. But the one young so the way how she wine the cake, I really appreciate it very well. Thanks be to God. Eka wish it for them. Eka wish it for them. Eka for Jesus. Eka Jesus. This is some. We can't tell you. Evil. I'm with bribe. Praise the living God. Hallelujah. Mana emano nwere anya okenye ji wee na-afọ ụzọ. Etu esi wee wa keke anụ afọ m na aka Chineke dị n'ime ya. Mana ịma na ụgama mbọ omeje ịma na ọ mara akọrị nne. Mana ana m asụkwa na onye agbagbara fensị na keke ahụ. Clap for Jesus Christ.
Thank you so much. Thank you so much. We go down in the middle of that. Never. Thomas, go there. Photo. Never. No moment. Okure kono eme ego imo no hiro. Okure kono ne. Balance. Mama. Daluno. Mama, daddy. Daluno. Agreed. Daluno. How are you, Kati? Daluno. Ndine mama. Daluno. Mama Bego Dalu. You have been interrupting the MC. I don't want to be interrupted. Please. Almari Unubiko. Ndero. Una only had a mebo he proposed toast. Only by my African Unubunejang. My African, the Nemechan is go my Nuku my I need a young travel. Unanugo. Otito diri Jesu. I am delighted to be called upon to propose a toast of this nature. I've taken my time to go through the biography of Okechukwu Francis Omeje. I've taken my time to go through the biography, and I've discovered that Mr. Okechukwu Francis Omeje has gone through life, has gone through challenges in life. Okechukwu Francis Omeje from the biography authoritatively written by before I propose this toast, I will invite one of the children to come and read this biography to our hearing. Omeje Ginika, please step forward and do justice to this. Can you handle the microphone? Good
evening, everyone. Ekele mo nundu ba inine. Dari makampa monta. Asike Chineke jamura gozo no ni. Zo no ekperu no na ya Jesus. Biography. Omaje Okechukwu Francis, kindly called Muga, was born on a warm Nkwo day on January 2nd, 1952, to the family of late Omeje Ogama from Owerri clan in Aloagu community, and Omeje Mary Anne from Obaka village, now autonomous community in Unagu, both in the present-day Igwese South local government area. He is the second son of 3 children begotten by his parents. The first is Fidelis Okechukwu, followed by Francis Okechukwu and Gilbert. Francis Okechukwu and Gilbert Omeje. Unfortunately, Fidelis is now late. He also had a stepbrother called Mr. Aloysius, who is also late. In the year 1958, Little Okechukwu was baptized at St. Mary's Catholic Church, Alagu, during which he took the name Francis under the God-parenting of late Raphael Omeje. In the year 1972, he, alongside some present-day erudite scholars like Dr. Sam Oke Omeje from Obokenu clan in Alagu. Dr. Sam is presently a senior lecturer with the Institute of Management and Technology, IMT. This obvious delay in their graduation was occasioned by a Nigerian Biafran War that lasted between 1967 and 1970. Remarkably, his set was the first to graduate from elementary 6 at St. Mary's School, Aloagu. Being the narrative then, people were known to attend churches where they also attended schools. By this, Francis automatically was a Catholic by faith. Hence, in 1963, he had become a communicant, having received the First Holy Communion at St. Joseph's Catholic Church, Nadu. In the year 1973, the young Okechukwu Francis decided to think of his future as he traveled to Enugu town, where he joined business and became an apprentice under the tutelage of Lazarus Eze, now late, who later became the Igwe of Alagu. As it were, their major line of business was building materials, and in this, he obediently served his master for a period of 5 years and was settled with a sum of 5,000 naira only. In the year 1978, after his settlement, he moved to Calabar in the present-day Cross River State to settle down, but later he relocated to Yola in northern Nigeria, when he spent a year trading the state and engaged in the sales of men and ladies' clothing, a business he did up to 1980, when circumstances forced him to leave the town as his store was burgled, having lost all his life earnings. Life became difficult and it was time to go back to the drawing board. After several considerations, he was invited to Lagos by his cousin, Alphonsus Ugoke, now late. He was recruited into the Nigerian Air Force in 1981, but was advised by his father to withdraw from any military outfit that engages in war. This advice was as a result of the unforgettable loss of his brother Fidelis, who was killed in the Nigerian Biafran War. So he had to leave the Air Force and was later recruited into the Nigerian Police Force Traffic Division same year, specifically on March 1st, 1981. A year after his recruitment into Nigerian Police Force, he got married to one of the most beautiful queens in Aloagu, Lady Regina Ugu, daughter of Ugunwe Izude Ozoko from Mbamunye clan and mother Omado Ozoko from Ofoko clan. Their union was quite prosperous and was blessed with 5 children: Chukwu Emeka, Ndubisi, Chinenyenwa, Ginikanwa, and Onyinyechi. They later wedded according to the rites of Catholic Church on December 1st, 1990 at St. Cyprian Catholic Church, Okoba, Lagos State. Being a committed Catholic, Okechukwu joined the Catholic Charismatic Renewal at St. Sabina's Catholic Church in 1986.
and was in steward ministry. He was also a member of Sacred Heart of Jesus until his retirement from the Nigerian Police Force in 2016 at the Inspectorate Cadet after a meritorious service to his fatherland. Having retired, as it was always been the prayer of every public servant to serve and retire happily, Okechukwu thought it was wise to relocate to his country home, Aloagu, where he came and continued to serve his community and take care of his home. Today, we celebrate the legendary icon, a man of faith and divine providence, a respected gentleman and revered senior citizen. As he marks his 70th birthday, may the Almighty Lord continue to increase and bless him in Jesus' name. Signed, Prince Basil Emeka Omeje, first son to the celebrants. Thank you everyone. O jere akwụkwọ mgbe ndị ọgbọ ya jere akwụkwọ. Ọ zụrụ ashwa mgbe ndị ọgbọ ya zụrụ ashwa. Ọ rụrụ ọrụ oyibo mgbe ndị ọgbọ ya rụrụ ọrụ oyibo. And he retired and became a senior citizen and thought it wise to be at home. And today he's being celebrated. He's being celebrated by the children. And from Heganan, they will sit down. Let them sit down. Every other person can stand up. Every other person, please, let us stand up and give them a standing ovation. As we propose for longer life, as we propose for sound health, as we propose for love to endure in this family, as we propose that the children looking after them will not deviate from the foundation the parents have laid. In the name of the Father, and of the Son, and of the Holy Spirit. Amen. Hip, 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 hip! Hooray! Hip, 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 hip! Hooray! Hip, hip, hip! Hooray! Iye bọ́ọ̀lù bọ́tẹ́ tó bọ́tà bọ́ yẹn mẹ́rẹ̀ bẹ́ẹ̀ 20,000 on the band 5,000. Maria in the pool, December 28th won't be man. Thank you, sir. Yes,
Shop.
Oh yeah. Oh my God. Oh, you're welcome. Francis. Papa. Okay, pass down here, Francis. You're welcome. Now, here I grow when I grow up, I'll be like you. So, as when I grow up, I'll be like you. Oh, you married, you're married. When the marriage may have my when the marriage may have my you have both of them. I need a humble and discipline. Need a respectful. Keep it up. You go places in Jesus' name. Olopa, I can engi. Olopa, I have gone to help you. When I jugi, kedi weriki ku maka ọnọdụ a na ịkwa na ndụ ụmụ gị si ka akwa gị today maka na nke a bụ izo na-eme na ala ere gị. Yes, ihe bụ ebe na-eme. Ana ihe ya chịkọtara ọnụ. Biko onye maara na ya hero adọrọ abịbute. Onye maara na ya bụ hero adọrọ na tebụl chairman ya bute. Akwa dị bụ na ọgwụ mmakwụkwọ ya. Ihe chịkọtara ọnụ suka na akwa. Hero onwe anyị na-ekpofuru ndị ochie ọjị na. Ya ba kubada kwa nene. Okay. So site n'ihe mere tata ka ị nwere ike ikwu ma ọ bụrụ da na ọ bụrụ na emewezi emume maka ọnwụ oge mgbe ọbụla Chukwu ga-asị n'oge zuru ka ihe ị na-aghọta gị na-aghọta n'oge nta na aka aka ma ọ bụ tele ma ahụ ma eke siri ike ebe erichi onye m chọrọ ihe adị ma adị sacrifice onye eme nta ya nwoke chile wale chiba ga bịa epike abata wa chara so ị na-achịkọwara anyị bụ na ma ọ bụ na akpọtara ndị ma ndị foto ma ndị MC ma ị nwụọ n'ịdịgo happy n'ịdịgo eru eti jọjọ daalụ Olopa ka ebe mere appreciate ewere mere akwụma ndị bịara ọ bụla m nwere akwụsị ndị egwu band DJ kedu ndụmọdụ ị na-enye ụmụaka gị? ụmụaka m ihe ka emere m ebe nna echiche ememe nna ya ụmụ ga yi mere ihe karị maka ya ya ka Jizọs amen ma ndị bịara bụ sef ụmụ ga echikọta emechi eselebreti nna ha live esere ka ọnwụ ka eti ndị obori ma ọ bụ ka akwado kanopi eru na ti jọjọ ka eselebreti nna ha live na ekwukwu ya akwọta daalụ chere ka mami bịa n'akụkụ na mami bịa n'akụkụ mami daalụ kedu ihe nwere ike ikwu maka emume emere n'isi ọga gị tata bụ Olopa ihe m na-ekwu ya gị m ị na-agwa ụmụ gị ihe m na-agwa ụmụ gị bụ na Chineke ya ebudosi ike ya niile ya akpụ isi ike ụmụ gị na ụmụ gị eji eme ihe karịa maka eji eme ihe nna ha amen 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 daalụ ike abatara amen mentise abatara n'ime ihe amen ya ahụ onwe n'anya dịka mụ na oyi omu si ya ahụ onwe anyị n'anya ya ka ya ahụ onwe n'anya today. If you enjoyed the food today, follow me. Clear for the camera.
camera. Clear. Give me space. I want the camera to cover this. I want to get you ever put up with it. I want to get you ever there. Why need to stay for delicious food? They specialize in cooking different kinds of dishes, both continental, intercontinental, and native food. All I do now. Why you say Belayaka? I forgot aga. All I done. Thank you. Il est fait le caméra. Il va vous avoir le portrait. Somebody say, Reverend Father Dr. Emma Okey, the parish priest of St. Mary's and Rega. Father, before you continue, there's my okay, no worry. I will bring you. I am a waga. And my second was my closing prayer. Chairman, the meeting and another person of
makanta. Gulu bɛ ha gulu. Gulu mi wo ki kɔn na ma kiyeme ne ta. Ko bi ja te. In Lagos, no one, any non any bonus. About the working or 1 year, over the woman, the only positive table. I have put on you well. But I say, maybe it's when the Pope shade. I celebrate the model. Oh, the son and the mother are watching. I am so happy. Kenapa nak baru pagi? Paramuga, Olopa. Lalu. A lot of water has passed under the bridge. As far as the celebration of Olopa at 70 is concerned, I am gonna ask, can you really go Papa Ndo Kizizi? Ke onye ndo won a vote of thanks. Ke oyo manai amomni ayo nai. Olopa. Praise God. Hallelujah. Praise God. Happy Maria. I'm out of the door with that barrier. My work in my wine barrier. Happy only me. Before by the sugar. Before I adopt it now. If I now, our parish priest. But I don't know. The Chabana in it. Love that in it. Who call back? Who I can't by far. Well, the quick minute, the young man who can get him back on that. Give me the papa and do that. No, I'm a quick minute. Who more could be in the land? Love long. I'm a young would I not do that? It was a place to go. I have a long lady. I'm a man. I'm a man. I'm Nicola. I'm a man. I'm a man. Oh, two ladies, they got no black. Yeah, we should take time of yourself. All the easy. All the easy. How to go back to Lube. Tell her Jesus Christ, waiting one. Hello, Pa. Thank you very much. Oh, thank you very much. Of this man, thank you very much, sir. Congratulations. Because of Nalium. We make 80th birthday. We look at them, MC. Thank you, 90th birthday. I'm your MC. All have not charge you, Mego. All have you free. Manolue. Now, man, not a balance. Congratulations, he has done it for you. And you'll come back with a new song to sing. Your God is good.